Igbo ndị nwere ege ntị ya bịa m ọzọ ndewo. Ekele m unu kelesi unu ike, ekele m unu n'ụtụtụ, kelee unu n'efifie, kelee unu na mgbede, kelee unu n'abalị, kelee unu mgbe niile n'ihi na Igbo bụ enyi. Nwanne nwoke unu ma afịa mbụ Maazị Uchenna Ijegalu abatakwala taa n'ọgbọ ịbịa iwetara unu ihe dị mma n'egwuregwu nke anyị kpọrọ anyị bụ ndị Igbo. Tata anyị ga-ewetara unu ihe gbasatara ikwu eziokwu nke anyị tinyebogoro ọnụ n'oge gara aga. Oge gara aga anyị kwuru na eziokwu bụ ndụ, na ihe ọ bụla ị na-eme n'ụwa na-ekwu eziokwu, n'ihi afụ na ọ ga na-aga ọfụma, agara onwe ya wele n'ihi na eziokwu na-akwụ ọtọ, okwu asị na-agbago agbago. Ị bụrụ nwoke bụrụ nwaanyị, o nwere ihe ọ bụla ị ga-eme n'ụwa ọ na-itinye ihe eziokwu n'ime, ị ga-achọpụta na ihe agba na-aga ọfụma. Mana ọ bụrụ na eziokwu nọ n'ime, ifu na ọ ga na-agụrụ onwe ka ọ si aga. Ofu ndị ya apụta enye ha ego, atụgodo mmadụ ibe ha asị maka gịnị? Iwe nara ego. Ego a ga-adụ n'ụwa anyị anwụọ, ọ ka ya dịkwa ndị ọzọ amụta ha n'ụwa. Amụtara anyị ego dụrụ, anyị ga-anwụkwa n'ụwa hapụkwa ego. Maka na ezigbo afa ka aja afa mma. Ịnara mmadụ ego wee kwuo okwu asị kwugide mmadụ ibe gị, kedu uru dị n'ime? Ya mere tata anyị ji ajụ, ị na-ekwu eziokwu? Iyi eziokwu ka akwa ibie na-ebughoro ọnụ, ị na-amakụ ya ka asị amakụ mmadụ, ị na-eri ya ka esi eri nri, ka ọ bụ ịfụ ha n'obere ihe ga-eme nnọọ ka imegharị ahụ ibogide mmadụ ụgha, ọ ịtụ asị obere ihe na-atụ asị. O nwere uru adọkwa n'ịtụ asị, maka na ọ na-adị mma akpọọ gị afa asị na onye a ihe a ji mara onye a na ọ na-ekwu eziokwu. Iju oke kọsị nwoke a bụ onye eziokwu, iju oke ahụ abụ onye eziokwu. Ọ bụrụ ihe dị mma, ọ bụrụ na isi mmadụ kwa onye akwụ, ọ bụrụ onye a ga-akpọ afịa onye a hapụgodi onye a ji asị akwụ ugwu ụlọ. Ndị na-ege m ntị, biko ajụ nna ya unu bụ na ụwa anyị nọ n'ime na-agakọ ọfụma, maka na otu si aga ọfụma bụ na anyị kwekọta. Maka na ebe na ezinụlọ ihe na-eme na di na nwunye na-anọ ọfụma maka na ha eme gịnị? Eziokwu dị n'ime. Mana nwaanyị ji eyite uwe okwu asị ma nwoke eyite uwe okwu asị, ifu na ezinụlọ na-aga na-ada gidigidi kata. Ọ na-ada n'elu, ada n'ala, n'ihi na Chineke kere anyị achọghị ka anyị na-atụ asị. Nwanna ọ bụgodị na-eji egbochido gị n'iru, kwupụ n'eziokwu, maka na eziokwu ga-azọ gị ebe niile. Ihe dị ọcha dị ọcha, ihe dị nji dị nji. Ndị gụrụ egwu si na akpọ ihe ọjọọ ihe ọjọọ, akpọ na ajọ omume ihe ọma, akpọ na ezi omume ihe ọjọọ. Ihe dị mma gịnị dị mma, maka na ndị be anyị sị na eme ihe ka esi eme ihe, ome gịnị? Oyie ihe. Biko ndị na-ege m ntị, ịya gwa gị nwoke, gwa gị nwaanyị, ụmụaka gị niile ka ha na-akwụba aka ha ọtọ na-ekwu eziokwu, n'ihi na eziokwu bụ ndụ. Okwu asị bụ gịnị? Ọnwụ. Maka na ụra na ọnwụ abụghị ofu ihe. Biko anyị ga na-agbasa ozi ya, ị na-agbasi ya ihe ọnụ ọkọrọ ibie, ịnụkwa nka ịkụkwara ibe. Maka na ndị Igbo sị na ibe amaghị ibe ezi ya, ibe amaghị ibe gịnị? Ozi ya. Maka aka nri a kwa aka ịkpa ha na-aghọrọ adabata, aga ọfụma. Ọ bụ na ihe ekwu ka a na-eme. Biko nwoke na-ege m ntị, nwaanyị na-ege m ntị, etufughị oge. Okwu a abụghị ihe m ga-ekwude kwutewe aka, mana ka o si na dị, ị ga-enyere m aka na-agbasa ozi a, n'ihi na eziokwu na-akwụ ọtọ, okwu asị adọghị mma. Biko ụmụnne m, mee na ihe a ọ ga-abara n'uru. Ị chọrọ inweta anyị n'ụlọ ọrụ anyị, ị ga-enweta anyị na Procyon RTV. Maka ndị na-amụrụ ka esi akpọ Procyon. Procyon bụ Procyon. Mbịakwa ọzọ, Procyon. Otu a ka si spelụ Procyon. Itizie RTV. Ihe niile anyị na-ekwu maka ya ị na-afịa, maọbụ ịbanye YouTube ideghe anyị bụ ndị Igbo. Ihe niile anyị na-ekwu maka ya ị na-afịa ebe a live. Biko ụmụnne m, ọ na-adịkwana mkpa ka eme ihe esi eme ihe ka o mee gịnị? Ka o yie ihe.
ịchọsikwa inweta anyị n'igwe ntị, ị ga-enweta anyị na 0809 46 46 206 ma ọ bụkwa 080 36 43 96 71. ị ga-afụ nọmba na ihe onyonyo ọ ga na-agara onwe ihe onyonyo mgbe na-ekiri ya ịchọ ịkpọ ha n'anyị n'igwe ntị ebe ọ bụla anyị nọ, anyị na-agba ọsọ na-abịa, n'ihi na ọ nwere ihe ịma amahọ nwee nke mma ịmahọ. Ọ na-adịkwana mkpa ka anyị kọta mamịrị ọnụ ka o mee gịnị ka ọ gbaa ụfụfụ, n'ihi na o nwere onye bụ ọkachamara. ịchọsikwa ka anyị mara ihe ị na-azụ maọbụ ihe ị na-eme, ọwụ na akwụkwọ ụka ka ị nwere ma egwu ka ị chọrọ egwu, ihe ọ bụla ị chọrọ ime ka ụwa niile eme maka ya, ịgba anyị n'igwe ntị ya kpọrọ maka ya. ịchọ anyị na Procyon RTV maọbụ n'igwe ntị nke a kpọbụrụ bifọ mbụ 08036439671 maọbụ 08094646206. ịkpọ ha na anyị ahịa bụ ihe ọbụla ị chọrọ ka ndụ ụwa mara maka ya, anyị abịa anyị tikọta ọnụ n'ụka a na-akpakọ, ọ na-aga ọfụma. Biko unu ga na-agba mbọ kwụ na-eme ya, n'ihi na eme ihe ka esi eme ihe oyi ehe. aka bụ nwanne nwoke a nke a na-akpọ Maazị Uchenna Ijegalu. Anyị ga-afụ ụbọchị ọzọ anyị bịara anyị atinye okwu ọnụ n'ihe gbasatara eziokwu, n'ihi na eziokwu adịghị agwụ agwụ. Ihe agba mbọ ka ị na-amụke dịka kpakpando nke ịbụ. Ekele gị, kelesie gị ike ka ọ dị ụbọchị ọzọ.